Igbo wụ Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi. Taa ana m ewetara unu ọkwa dị oke mkpa, ọkwa nke na-eme na ala South Africa nke anyị kpọrọ Ana m achọ nwanne m International Igbo Unification. Kedu ndị na-akwado ihe mmemme? Ọ wụ ndị Pineleaf Estates and Properties ya na ndị God of Homes nke South Africa. Ee, onye ga-anọ n'isi oche wụ onye isi Igbo nke akpọrọ isi Igbo, High Chief Peter Chukwura. Nke a si n'aka njem akpọrọ Unify Igbos Now nke Chukwuemeka, onye akpọrọ Ojembe Enwero ndị Igbo Anyanwụ nke Idueri, na-ahụ maka njem a Unify Igbos Now. Ana m achọ nwanne m. Ka emesịanụ. Anabata isi Igbo na Ọhịa ọ bụ. Onye ọ bụ. Ahịa ọ bụ. A na-asị ya aka ekpuchi ọnwa. Aka ekpuchi ọnwa. Member Star United Friends Club, you're highly welcome. Ah, isi Igbo nnọọ. Chinetugo na ụmụ ori niile. Patron, ah, you're highly welcome, sir. Isi Igbo. Isi Igbo, you're welcome, sir. Highly welcome. Nnọọ. Isi obi. Isi Isi obi. obi. Isi obi. Nna ya elugo. Igbo ma agwa na ya dị. Isi obi. Isi Igbo, you're welcome. Isi obi mulu. Isi obi mulu. Ide. Ide. Ide umulu. Ide. Nna ya Nna ya elugo. elugo. Nna ya elugo. Nna ya elugo. Nna ya elugo. Nna ya elugo. Our able chairman. Presto. Ọkwarume. Okurume. Ọkwarume. Ọkwarume. Okurume, you're welcome. Our able chairman. Aka ekpuchi ọnwa. Welfare Association South Aka ekpuchi Africa. ọnwa. Ofu onye ọkwarume. Ọkwarume na South You're welcome. Africa. Ọkwarume Rumulu. Yes. All right. The grand patron, the grand patron, Odrisi, traditional defense All right. minister, Rumulu Rumulu. All right, thank you. Daalụ. All right, thank you. Biko, ka anyị nọzie n'ala. Biko, onye ọbụla batara ya mara ebe emere gị invite, ndị unu mere invite. Na na-ene anya mara ebe oche onye dị, na people mara ebe ndị kwesịrị ịnọ.